Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I'll answer. My mission is to help people live better life. No bochita, no gawa nke our topic today is Iyi-uwa, oath of life. Yes. Mana, before we dive into today's lecture, so I can call again. No one wanna know why will Iyi-uwa, purpose of life, and what a primary assignment why you are here. You are here for a purpose. I will explain in details. And it's only when you understand the purpose of earth life, you will be able to fit into the track. And that is the only way you get where it will go at the end of the race. And if you don't know the purpose of earth life and you are running from helter skelter, sinalena bayana lena, I can tell you that you will still be denied of that trophy, that crown. That is how life is. In the world of the living, track at event and also see an lane urban lane no so ya bring by face I get deny the crown. To according to but before we dive into today's lecture proper, important announcement. We are still in the month of July. You can join us anywhere you are all over the globe. Distance is never a barrier in all we do in the temple. Go to the temple to go for all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. To Akaisi till the last end of the month. Yes. So I'm going to show you we make token donation to the account number, chat him on WhatsApp, forward the other things we need in order to book you. My WhatsApp number is on your screen. 0805 7837 672. Now, I am my intellectual I here carried 4 years now. We have massive testimonies. As you all know, we don't share testimonies on social media. Makanodro necessary is not why we are here. But I can tell you that you couldn't make way I have Makani Bobika. Now, let's proceed. Out of life, we Madagoro is as an example, all those one have Mark Wadagia. I don't need Iyi-uwa. Steno kike no be have ya mission. Example, onwelonde akpolo olu n'ụzọ pụrụ iche as messiahs, bringers of truth world over. Upon akpolo say messiah, you are coming because of direct intervention or intercession to bring intervention in a particular problem more na race day tour. And for because of direct intervention of ndị chair, no ndị chair your case take. Only for the direct intervention from Daniel Mobundi Mili Mobundana Mobundiko. Now, those entities or powers or realms or kingdoms, Ijiwebia. More than those reigns, because they were the primary purpose. And when that Mono bringers of the truth. No, they teach. They can see what name with the Messiah. Now, sort of what they teach and our broody teacher. And when I need by for the one debitor on the ha, whenever follow can they can do noga. But I cannot check a while ago. On they hesitate her. Or because of the imperfect in their previous earth life. Manamaki na habu messiahs, habu go perfected beings. Yes, habu go perfected human spirit. But then they had another opportunity. Kahabia no wa with more dienu. Kahabia kuziron the mother to here where set here the path straight. Yes, they are bringing salvation. Eotalia. Makantopo na abo ọtụtụ ndị mmadụ ndị eji enwere ndị bịara etu a. Yes, eziokwu na sometimes once you are a bringer of the truth,
Messiah to your people. And then we bandage, spiritual bandage. Here, Jamie in creation, most times, yes, Makanobo Nema, the higher realms, Iji Nkiji Yira Wuro Mado. He will get tempted. So I conceal ya. And when they big mature spiritually. If you na get revealed and the more for they got visitors in there with supernatural visitors in there when they go say no where he head it then we clear terms Ejibiano. And that when they be under special oath of life, special mission. Then Mano when they be on Iyi-uwa because of imperfections. Yes, only you can walk to the whole metro, where see I repeat a class. Oh, I can go again. Now, ndị abụgo ndị perfect, they no longer reincarnate. Onye ọbụla bagoro n'otu ndị ichie reincarnate is because they go perfect. However, why we reincarnate is another second chance or third chance for us to rewrite or get ourselves perfect. Yes. So, onye ọbụ ihe menụ. Now, o nwere ihe mmadụ nwere ike ịnwụ n'ụwa ya based on ihe ọ gabigara ka mmadụ gatụ. Imano nwere ụfọdụ ụmụ nwoke bịara n'ụwa decide ya na ha ama anụ nwaanyị. O nwere ike ọ bụrụ ihe o mere experience n'ụwa mbụ ya. O nwere manụ bịakwute m dora de wee na-achatị m sị m na ya dị 52 years ọnụbọ nwaanyị for the first time. All this that is ụjọ nwaanyị na-atụ ya, ụjọ commitment na-atụ ya, ọnụbọrọ nwaanyị for the first time in life. So o nwere ike ka ọ dịtụ serious ụjọ of that commitment na enwere ike o nwere ike ụwa mbụ ya gbara ose ihe ya egwu nwere ike si n'ụwa ọzọ ya abịa nwaanyị gbakwa ọkụ. Ịghọtara ya? Ụdị ndị na-eto ịchọpụta onye ụdị ihe na-eto adị n'iyi-uwa, ihe ị ga-eme wee sụgharịrị ọfọ. A na-enwe counseling section, sụgharịarị ọfọ, subi, a na-enwe ihe nsubi maka ndị mmadụ anya, asụbie ya then ka okwu adịzie ike okwu ọnụ, establish a new covenant. Ịghọtara ya? Egwu ana ọnụ nwaanyị ọnọdụ ntị ọ dị. Ọ gwara ndị etu ọhụụ dị na nwaanyị ka ọ dịkwa na nwoke. O nwere ndị nwoke gwa nwaanyị mana di ihe gbasara di. O nwere ike na ụwa mbụ ọ tachara afụ n'ebe di nọ echie ya ọnụ n'ala. So ọ bịa ụwa nke ị na-akụwarị ya maka ịnụ di ọ na-adị efọkwa. Etu a ka ọ dịkwa n'ọmụmụ. O nwere nwaanyị bịakwutere m, nwaanyị rugoro ebe 70 years na-ebe akwa. Gịnị ka ọ na-ebere akwa? Na ụmụ ya adịghị epe kia epe attention. Onye mụrụ ụmụ ịsa ha nwụgido ọfụ ụmụ na-abụ mana ụmụ ya na-abụ ahụ kpọrọ nnefe asị na ha chọrọ dpk kọl ya ha na-afụta ya na dia predicament bụ nne ha ka ọsụrụ ya. Ha na-afụta ya like nwaanyị onye amụsụ mana m nwa na-agba afa mmiri emi mana nwaanyị awọkpụ okuku o nwere ọzọrọ kọl ya. So wee na-agbanyere efim ntị ọ dị. So mana o nwere ike onye ọ ya eje onye afọ chọrọ clear ọsịa. O nwere ike onye a nwere ike opinu ụmụazị a ndị nwụrụ anwụ n'ọnwa anyị a dị responsible as m n'ọbụ onye amoosu na-egbuso ụmụ ya. Ka ya imagine ihe na-achọ ịkụwala gị bụ na Iyi-uwa na-eme ọtụtụ ihe. O nwekwa ndị ya afọ n'ụwa ha sịghị n'ụwa ọzọ ha bịa na ya bụ nwoke ọkwa nwaanyị na-ekwu ihe a. Nwere ike ọ bụrụ because of ihe o megoro experience. Ọ bịa ụwa ọzọ onye abụtọ ndị ahụ a na-agba afọ asị na onye nọrọ ya ụwa bụ nwoke mana ọ nwaanyị n'ime obi ya o bu ahụ nwaanyị mana mmụọ nọ n'ime nwa nwoke ọ agwa ị na-asị onye nwaanyị dị ya ka nwoke. A na-akpọ ha distorted souls. Onye ahụ nwaanyị ya bụ n'ime mmụọ ya bụ nwaanyị nwoke mana anụ ahụ ya bụ nwaanyị. Ịghọtara ya? Dị ụtọ gbara mbe na abụ onye mere na ọfụ nwaanyị ọzọ ọ na-lost after that nwaanyị because ya na onwe nwere the part of ahụ ya bụ nwoke. Ịghọtara ya? So obviously ọ na-lost after nwaanyị nwaanyị ibie na-asị ọbụzi nwaanyị mana n'ime obi nwoke. Ọ ya bata na ịfụ ndị na-eme lele anyị enwe onye nọ ka nwoke nwe onye nọ ka nwaanyị. Tụ akọdịkwa na ndị nke ọzọ hụmụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ana m round up. Ihe nwere ihe a na-akpọ Iyi-uwa. O nwere Iyi-uwa mmadụ ga-aṅụ n'ụwa so n'ụwa ọzọ ya abịa na nke ha ya emenata na ya ma ịnatara mmadụ aka ma na ya trọst nata mmadụ onwe trọst issue and so on and so forth. So ọ bụrụ na agbagidoro gị afa ma na gị nwa na onwe gị dị convince na ị mara ihe bụ Iyi-uwa gị na-edistọpụ gị bịa ga-enyere gị aka tụọlụ gị alụ
ọ bụrụ nke a ga-asụbi ihe nsubi asụbie ya, ọ bụrụ nke a ga-erivasị erivasị ya. Ama m na ịghọtara ihe m na-ekwu. O nwezie ihe ọzọ ịghọtachara ọfụma edoro anya n'ihe gbasara iyi ụwa maọbụ na-agbapụtara ya n'afa. Ọtụtụ ndị mmadụ na-eji awa abọ iyi ụwa, abọcha iyi ụwa edebe na-egburu ya anọ. I don't know what they, that's the old fashion. It's no longer sustainable. Ịgbọcha ya edebe na-egburu ya anọ. Are you encouraging those negative iyi ụwa ka ọ continue or what? I don't understand. So in the temple, anyị na-erivasị ya erivasị ka a ga-eme nsubi asubie go end there, especially when those iyi ụwa the negative. When the you had it positive, like I want that, but all when you had it positive, here what you have to do is to activate it. Can you say about one to Jim when Uncle Sia? Mobile Chock Abalaga family. Chat me on WhatsApp 0805783772. Here I know the name to a share button. Is share this message you will only get senior tonable by so the pay a kama. Let us pray. Equem. Ekwem na Chineke, ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore.